Mụ na di m nọ n'obodo oyibo na-alụ ọlụ oyibo. So anyị wee lụgide ọlụ wee retire. Maka na ife eji retire bụ from 60 something. So di wee si adat na ni achọ ka enjoy ya life ya. Na sisi nya bịala obodo nọọsụ ọlụ ka a na-alụ o. Nya si ada ọdụkwa mma nọọsụ from ọlụ one ọlụ to another one. Ịghọta na unu agbagolu ka ije obodo oyibo si adụ. Ị ga-alụ before i wee lie. Ọsị m nna akwana ya. Na ụmụfa anụsigo di o. Nke nwoke pụọla onwe ebili wit nwunye. Na fa na-abọ nwere ụlọ na-abọ. Nke fa binia na nke fa na-rent. Ọsị bụ nna akwana ya. Ndị na fa nwelu joint account ebe ha na-akwụnye ụgwọ since fa na-eme gịnị alụ ọlụ maka their retirement. Ọsị bụ nne na ọlụ nyanwa ga-enye ego karịa nke die. Nne ya na-akwụnye ihe dịka 100. Die na-akwụnye 60. Atụka nna amalụ ụlọ. Ọsị m ọkwana ya die wee bido ịṅụ mmanya ọpụta ụtụtụ jee na grocery store jee gote mmanya o. Ọ ga-aṅụ gị die o. The next thing ọ ga-emewu ọ gaa na kọmputa ọ chọọ nwa okolobịa mara mma o weli eme profile picture wee bido na-achụgharị nwaanyị ọbụla mara mma ọsị ya hi. Ihe ka ọ na-eme o. Ihe ọbụla mara mma na n'iru akwụkwọ si ya hi. Ya michalụ n'obi kọsi na ịmagonu ọ kagonu nka ndị ọ sị na ọ chọọ enjoy onwe ya. Ya sị ọkwa ihe a na-eme na kọmputa na ọ bara uru na ya na-anọsi ọgụ. Mana ihe mezini bụ na di bịazịa ọ na-ewele ego na akaụntụ fanwa. O wee mepee PayPal. O ji gaa ndị esendelefe ego na-agwaghị ya o. From their joint account. Ya wee sị ya mba n'ihe apụkwa n'egwu. Na anyị na-abọ ga-abịa ka anyị nọlụ ka kpaa ife anyị ga-eji ego a wee mee. O wee sị nyanwa kedu ife a chọrọ. Ya wee sị ya na ya chọọ ka ya mee travel. Na since ya na-alụ ọlụ ndị a travel go to any country ghọta na-abụghị just jee ụnọchigetekwa. Ya chọọ ịga Canada, ya chọọ ịga UK just ka fa travel around the world. Ọ bụgodu na 3 countries or 4 countries nọ ife ya chọọ. Ọ sị ya mba o. Ya chọrọkwa besides na ọ ga-eri ego ha ọsịsọ. Ya chọrọ ime travel. Na mmanya ya na-aṅụ na ya na ihe anya na-eme na kọmputa bụ ife ya like. Dịtị na-ewutie ya agbakwa nkịtị ọ na-eli ego na ya nwere ya mara ife ya ga-eme because na si ife na-agụ ya bụ ime gị n'ime travel mana di ejụrụ ajụ. So oke a gwasịrị ya wee jụ ya wee si oke wee bidozie ị na-agị ya o jesie batanya na-agị ya o kwugarara m ya ekwugarara m o megheriri m ya rigolie. In fact ya kwụsịkwuo isizi nni asavoli ya ka asa ịgbagoro kwụsị ipet ya kwụsị ịsụli akwa ọchị ịsụ akwa ya ji ese akwa ya. After all n'ofu ọlụ afọ ka ha na-alụ ya kwụsị everything ya ji eme ka ọ dị comfortable ya kwụsị ya maka na iwe na-ewie sọsọ gị na-agbalị ego anyị na-abọ lụtara. Is not like na gị nwa ka nwa ego dị a aka dị m nwa ego. Ọ sị m na ife a na-agwa anyị ha na-akwụnyekwe gratuity ha n'ime o. Ya wee sị mba o na o lụsịrị 3 months di ebukola akpa ya nnakwulu nwa agbọghọbịa afọ one particular one ọ na-acha atọ ọ na-ese ndili ego. Hai! Ya jesie batanya afụrụ ya n'ụlọ. Ya kpọọ ya na o pikiri. Ya kpọkwa ya ọzọ o pikie si ya gwara ya na ya chọrọ ịdụ happy na that happiness afọ ka ya na-achọ. Ya wee sị ya na ngwa gị ka ime travel ịjụ ibuzela akpa gị travel ọsọ gị nwa. Ọ sị ya ya dosori na ọ bụrụ ọsọ travel na o nwee one young girl na-eme obi aṅụrị ya na ya chọọ ka ikwu ilie. Ya na-eweta ọnụ ka ya kwuo okwu o welu fonu nye the girl o ifụkwa the god. Chai! Asị biko na agadi nwoke nke ọ mazikwa na ife o welu fonu enye dịga si ya hello. Ya wee si ya so na ịmụrụ na ọdị mmadụ ka gị na ya na-abọnọ na that man bụ di mmadụ dugo retired na ego mụ na ya na-abọ kunu na-abọ na akwaliko. Ịghọtago ịmagolu si ya na ọ bụ na ị chọrọ inwe peace ka ị hapụ di mmadụ. Ọ sị m nna ife ka agwali ahụ gwasị anya kọtụ fon ọnụkwa bọsọ ọzọ fon ya ring ya ụna ama onye na-akpọ ya the girl o
Osia not just can make ye dear happy. Nya wesia akwa follow nya court or this call. Ga wana nwa kpokwa ya na phone again. Imagine the God oh. Chai. Na fana bona choka ha convince enye ke akwelu no do okay. No happiness ya ka ọ na-achọ. Ka ya na nwanyi ọzọ we. Ụfọdụ ndị mmadụ na-ekwu okwu, they don't think oh. Semunya wesi oke ki wo bali afọ kedi fenyelo this lady God ikpe ya na phone who knows ife di egwali ya promise oji nwe God ikpe ya na phone nya we jebe bank we lo wesi ndi bank fa put to stop to that account na fa de bo we nwelie na ya chozi because you have your right obunu unu nwe joint account onwe na emegbu ibie una abia ịghọta na e put to stop to it one was no onye wopula ego until una resolve the issue na ba biaza kwuo emepekwu ya. So di afrozi na ego nunu ojezi iwe ego asị a na alọkụlụ the account ọsị m ọkwanị ha wee kpọọ ya na phone wee sị ya kedu ife o ji wee lọkụzi akaụntụ ya anya wee sị ya na ya decide go nya bịa kafa ka edi money ịghọta na ọsị ya kedu ihe o mean in fact ke nke nwe nya bịa na ya chọrọ ịbịa na ya do happy nke nwa oke nya gwa bọsị ya ga-abịa na bank ka akpọpe di akaụntụ ka onye ọbụla welu nke nya wee kwelu ewenye date olobosi afọ nye jebe bank nya wee luo obele oge di ebia bank na amụyeli ka onye a na-eyi tọtọ olele ya gbatịpụ ya nkịtị na eghere dị ọnụ so bank wee nene akaụntụ fa wee nene sie wee sị na a ga-eke ego ụzọ na-abụ nya wee sị ha mba o na ama nke ego ụzọ na-abụ because na nya nwa na-eti double of ihe di na-etinye ịghọta na ọsọsọ 10% ka o ji wee ha hapụ ịbụ double because agwa m unu no 60-100 for that ni ekwero so ndị bank wee sị ha na ọ bụkwa na ha achọrọ ka eke the money na ha ga-ejebe court faluzie court ha weta ha court order amazalụ ka esi eke the money because na the husband jụrụ si na nke a ama mme na ọ na-ewe iwe maka na ya hapụrụ ya ka o ji wee sizie na ama nke ego ụzọ na-abụ why not joint account na nke a bụrụ eziokwu nya wee sị ndị bank ngwa ha print ya the whole money balance na account from day one ka fanye fa we print out the whole statement nye nyanwa print kwanye die due na die need ego so much maka the lady nya na ya na abobi o wopu okwu court nya go lawyer nyanwa go nke elo na court kpebe o webu na die gotele smart lawyer my fairy nne this man we jide tie nya prepare onwe ofuma die we kpegbu onye nya weju na fa bụ ụzọ je na high court nya weju senior kwero nya wejebe na spring court